We are in the party now. Where is you? Oh, me and the boy guy make. Most of my friends. So video la cover. But don't worry. Video be chairman. I need be you and boy. Don't worry. Yeah, my bar, my share, we really la go. Ma be kan joga jo official one ball. You are not Yes, so voilà. That's a bunch of on Friday. Yeah, man. Pa nye kelem gyo. Biko nye kan kelem. Oyi kile Igbuefi. Wọ́n dẹ̀ Tiflo se yeko. Oga de gina ma. Wona yin fe na eme na ezinu na ta. Ebia le lo Maurice Madukosiri. Nke Igbuefi Bennett o mi nwoke. Ọbịa ilu nne ka isi eme. O do papa ugwu nna papa mbọsị gara aga bija ta iluze nne. Ya ụbọchị ite ka ogbu ebo ka ọ wụzi ogbu maka ibi onye ọbụla hụrụ ihe eru ya latara ogbu maka ibi ọ naghị eto egburu ehi o mezuo ome ka isi eme ihe dị ka nwoke anyị si iri anyị rigbo nke nya riga nke nya bịa nke iri nke taa mgbe onye ka nwoke ụmụnna na ụmụnna anyị ụmụnna na-eshi ụmụ nwoke a ọzọ ka anyị si eki ji niile ọla jere ụmụnna ọbụla ha ememe ụbọchị nke taa Ekele m gị afọ m n'ihe a na-eme na-agara anyị ya mgbe na gị n'ụlọ usoro ilu ọ ga-adị gị na mma ka ị na Chineke ka o mere ezinụlọ a ma o mesịa mmemme a ezinụlọ edu mmadụ obi adịghị ụchọ ihe doro Maurice na ọnụ mmiri ọla ha emepeghị ụzọ ihere ka aka ọwụ nwa ha edugbuo ha setụrụ ha mere ihe ka ememe ka amaga magara ihere eme ha ego ka ha emebiri ihe ha kwụ ụgwọ ugbo ha wuru ogo agwara akwụ ugbo a na-ekwu agwụ enye ebute egwu o ji obu ọma were eme ihe eme ka ha nlọ ahụ na-eji obama ha gburu obama na-esetụrụ ha nke ka nka egburu ahụ isi ike bụzie ụmụ ji ebi ụmụ ndị ọjọọ ọ agaghị iri ji weta ji ala oke mba ji ha fụrụ ụwa ekene wana anyị afọ Igbuefi gị nke gị nwa Igbuefi nwanne dị mkpa Igbuefi nwanne dị mkpa ego bụ ekene gị mgbe na-asị jidekwa ka iji na ọ ga-adị gị na mma ekene m gị alright biko onye ka nkene by the grace of God Igbuefi Igbuefi ekene gị aha Igbuefi mụ adị n'igwe ọ ga-adị mma Igbuefi adị n'igwe ọ ga-adị mma ego bụ ekene gị the Hobo's Empire Media na-ekene gị alright o nwere ihe ị nwere igwe ọha na eze ya nwere ngwa ọha na eze wụ na anyị aha agọ mmụọ ebe a
onwe mmụọ na-agụ ebe a onwe arụsị nọ ebe a kama ya na anyị na-eme omenala ọgụgụ mmụọ dị iche na omenala ihe anyị na-eme omenala anyị na-egburu Maurice ehi nwaka ibi anwụ nwa ya Benet Ọnụabuchi today ka o chiri nne ya ọzọ o mere nne ya na nne ya awugoro ogbu ehi because na nne ya egbugoro nna nke ya ya wee na-egbuziri nna nke ya nyanwa Maurice ehi no eme nwata ka emere ibia obi adị ya mma onya we ha ehụrụ ya na-eme ebe a ya mere nji wee sị onwe mmụọ na-agụ ebe a omenala anyị we ha achọrọ m ka m gwa ọha na eze n'ụbọchị taa na ọ ga-adịrị ezinụlọ nwaka ibia na mma dịrị nwaka ibia na mma dịrị anyị nwa na mma. And I want to promise nwaka ibia one thing. From 10 naira, 10 kobo, millions of spendere maka ogbugbu ehi a. God in heaven will catapult that money, expenses, blessing to this family. Ọ ga-asị wow otu a ka ụwa dị. Ọ ga-eti mkpu ọṅụ. Anyị ga-esokwa ya bịa ṅụrị ọṅụ because of na nyenye na aka mma karịa nnara anarụ. Ọ tụọ na aja dị otu a n'ihe ọ na-eme expect ka nne ya ha kata ngozi anwa wee gakwasị ya. Ị na-aghọta? And we promise him that na the father Maurice will bless him. Amen. Heaven will never rest until them bless him. Bless the children. Bless the family. Mandi nwoke mandi nwanyị. Because ọwụọ n'ọsọsọ ya na-eme ya ụmụnne ya ndị nwanyị kwadoro ya bidoro ya aka n'ahụ sị anya gaa n'ihu. The blessing will shower for this family. Anyị nwa ga-esokwa ṅụrị ọṅụ. Ndị iri ọwụna ga-eso ya wee ṅụrị ọṅụ sị na ha ma n'otu a ka Chineke dị. Asị m ka nkene anyị nwawo Igbuefi ụmụ Omeokwe is a great man mụtara 6 gallant family. Otu anyị hụrụ ịtọ ọnụ ebe a ị ga-ahụ ihe edebechara ọwụọ na-arụsị ka anyị na-eme otu family ama ọwụna si wee dịrị ezi ọwụna ihe anyị hụrụ nwoke 6 ọ bụrụ na ọ gị nwa mụtara ụmụ nwoke 6 kedu ihe ị ga-akpọ onwe gị iwugoro 82 div. So this is 82 div n'ebe a. One man a na-akpọ Omeokwe, gallant great grandfather. Ọ ha nwakwu ebe a. Ha nwawe ihe nọ ebe a. Ekene gị. Ọ na anyị wee kwuwe ngozi Chineke nyere anyị through that man a na-akpọ Omeokwe chi ga-eji chi ga-abụ. Ekene gị. Ekene gị Igbuefi. Ọ na-asị na ọ ga-adị gị na mma na-asị na mbọ niile unu gbara wee nọrọ ebe a taata na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma. Ekene mma. Ekene ọkwọji adịga bụ ọjị a niile ọjị a n'isi ya ọjị ahụ ji agbụ mmadụ n'ọkpa maka ibebe mmadụ ibu ụzọ keri ọjị. Oh, otiga. Wawa.
Asholo nwunye ji mama okwu anyị ma fes no wa ha ko ka igbuore ehi and isi echi ashila mmiri eji eme akwụ nwere ka esi agbafute isi echi a wụ gụkọ ruru mgbuji adịkike ndị ogbu echi nyere uke agbụgbuji isi echi o mebie Oh boy! Oyo! Obugo yin bale ebule. La wazu. Dan ye make you also so dedu ahwala. La go. La go. Kowe. Oyo. Bufuti. O doro mgbu ya alu. Izuru mgbe oku. O mgbu ya alu. Oka kwa ala. Woli umbara ben na woli umbara ke roro umbara. Bia won kan fu. Le ku oku la po na wi gbo ori. Ayo! La ko lo. Den! Ego bia we yo ma na ra bia. Nde kele be wo ni se lo pe. Iya ma me. Fu elu ya to egu. Imahe ma bụrụ nke onye metele ekele uke kita ichikwa ọzọ lele igwe tiela ọkụ kita ihe ejide ọjị Igbo jide ọjị gworo ịfade biskiti fade achị ya nke ndị eluigwe mmeri ọkwa sogwere gwe nwa ka ibi ya onye meta ihe gbalị ya ane mmadụ no nwoke ka eji aga Nam no. All right. No, nam. Ihe awụ ihe bidoro nke mgbe wee na-emeri wee rute tata. Ọtụtụ anụnwa anyịnya ka ha gburu ehi n'aha nna m bụ Maurice Madukosiri Ọnụabụchi. Egburu ehi anwa be bia na mbara bia ebe nna ya mụrụ ya. Wee buruzie agbagote ebe a wee megide nya mmemme nyachijie ha bidokwa n'ụtụtụ a ihe a bịara isi ihe n'oge na-eto ha ete ha aka ndị mmadụ ya erutekwa ka n'uju karịa ka ha si bịa nya kere ihe anyị nọ na kịta inwe obi aṅụrị na nna m eketegokwa oke dịka omenala si wee dị n'ebe a mụrụ ya n'ebe ọwụ na ọ nọ mma na ọ nọ na ya na Chukwu nọ nso anyị na-ayọzi n'aka ha awụ anyị eme tụfuo ha wụ nkụta ọkpụkpụ na nkụta ọkpụkpụ ha na ndị mmụọ metụ maka ha na-ajọkọta nke ha ji ama na anyị mere anyị na-ayọ ọganihu anyị na-ayọ ịhụnanya anyị na-ayọ ogologo ndụ ka anyị ghara ịnwụchu ere ha si nwụchuo maka na nna nwụchu agara ọ ihe mberede okporo ụzọ mana okoto azịa ka nsi ya na ya
na ọ dịgo ka ọ ya adị ya lekwa ụmụ ya lekwa azụ ya ka ọ esi wee dị mma ya mee na anyị na-enezi anya ọ na-eru ahụ ọjọọ agụdo a oku a ga na-akpọ ebe a oku mmeri oku oriri otu a ka ọ ya adị n'aha Jizọs. mee Igbuefi ekene gị ọ ga-adị gị na mma the whole Boys Empire Media na-ekene gị wee na-asị na expenses niile mere mgbara niile ịgbagharịrị ọ ga-adị ka aja ka ịchụ n'ezinụlọ a jọọ ga-esi ya wee mere gị ihe bụ ihe dị ụkọ na ndụ gị na-enwetabeghị n'aha Jizọs. Ekene gị ofu anụ ndụ kwesịrị ka enye ọ ya ka m ma agwa ụma nke ụmụnne m ahụ Nwambog Suaju akara ya jụ ha agbatagoro anyị ụmụnna ha chila ha na-abịa naanị ọkụlọkụ ihe wu alụ ụmụada ọha nwe ihe wo so nru ndụ alụfuru alụfu na ndụ alụtarụ ka ha nwe ihe wo agada ada ọlụ mmiri Moses Uchenna nke wo ọdụ nsogbu ada nwe nke wo omiazulu mihu la ndulu la America bụ ya ahụ na erie nke wo olu alụ ndụ mkpụrụ mkpa mgbe akwarụ papa ihe wo gbankwụ mgbe m gbufuru efi ọbara ọnya ihe wuje agịrịga eji echi kwula ha alụ azụ ka eji eshi ji ihe wo akọrọla mkpụrụ obi go nwa ndụ mgbe ọgụ mmaji mgbe na-ewege na nnụnụ
Uri lo mo lo. Bote ya lo enyi. Mo ke mi ja lo ko la lo fi dajo. Gbe me lo ka ipa. Nke uchila la. Gbe lo ka anu anya ibi pa ori we kita bi dajo enyi. Nke wo ke. Ye pare ka lu wo. Aho loka. Nke kwa. Nke ọ bụ onye. Ka nwe ile aka. Nke ndị ji bọ ihe. Ile aka. Ufu anya dị anya were. Anya were ibu. Ejike. Wọ́n ti bí lẹ́la anya ga yẹ pakọlọta ní òkè wúlẹ̀ lílẹ̀ ló ń gbogbo òfin ìlúkà. Ndógúnlá hàn mẹ́. Lẹ́la yín bá wà. Ejike la. Odu anya. Bịa. Ndị alọ ibi ihe nke ọnya bụ. Yele weta efere. Wofute ke n'ime gị. Tinye ya. Gugu alwa rie. Akwa nshinyari ene. Onye shinyari nri ọgụ riri. Akọrọkwa. Maki bia ya na ami le yo body. Kosi body ya ni le. Maki be Ha na-ebia. la liste ile to. Aghọta m ya nwa ka ibi. Oyo bro si abuwa. Chi wori si wo ba duka. Alọla dị ile. Yo go ketere wo si wi. Ukwu anụ njolu. Anụ nwada dịkwa ebe a. Njolu. Eri. Ajụ eri butere aya anwụ. Ala ụmụada alọka. Lelika. Shipafụ. Net no Enwe ekwugo. Awone no do. Ka bu jo si no ya jo he. Ofi ha ka mma. Ọgwụgwụ yo enwe ye nyere ọ dị ihe. Awone onwe ni nọ na mgbada ahụ ọkwa ofi ha ka mma nna. Kele. Jọsụ kwụọrọ ka o mechie. Ikuku do na. Ọkpọ iwere ichinyela ihu moto ahụrụ ndị ahụ Enwere ike ichi ire Okay. Ịma wa achọkwara m. Nwere nke nke ibi ha. Usoro. Eshi nta nwere nke. Onye ka ya na ụmụ nna maka isi achị ya sị ga. Bịa chịta nkume echidu aka. Bịa chịseka. Ụmụ na leshi. Asị ga ha. Erigotegwo bịa nso. Ịghọta ihe ya. Ihe omu okwe njidokwa ọwụ ihe ọbụla. Ihe emela ọbụla agụ na agụla ọgụ dị ntela ha isi. Ihe nketa ihe ekele ụmụnna na-eshi. Nke bụ oke ụmụnna ya. Ndị ọjị laba anyị ime. Ihe ukwu efi na-eme nke na-eme nke ma achịwa akụkụ ugwu ahara ọjị. Chineke ọ ihe awụjọ. Ogulikwe egburu. So kita. Bịa. Aka metụrụ ka ya oye. Bịa. Mmiri ala nwoke ụmụnna gụlụ Emeka be dọmnwe ulu lolo Igbuefi nke bụ eji ekele tio maka ndị ọzọ mmiri ala ọka bịa lee ngwa bụrụ ngịrịla Emeka emekwa. mgbe ngwa ọgụrụ egwu ka ọ dụrụ ịtara nke onye nwere nke ulu ihe ogologo ka Le mmadụ ka na-abịa. Ọjọọ ọsọ ndị ka ha na-eji. Arụ ofu n'ime nke. Ka ha tara ya, chịtara nke. God bless you, sir. Good morning, sir. Anyị na-ede ọrụ ọmụkọrụ.
Anyị nọ ebe ahụ. Yeah. All right, sir. Mgbe ihe ndozi ọmpọt na ihe anyị mmemme na ugbo nke bifo ha ndụ ihe Obuzu Obuzu waki bia bia woro no Obuzu waki bia you know ka Obuzu waki bia ọ ga-abara gị ọ ka esipu ya dọrọ ịsa ị gbara gam ha mere ụgwọ ụgba gam Obuzu waki bia asọ ya beze kọrọ ndị n'ụzọ Chineke agbawala ya aka Chineke agbawa aka n'ihe iji eme ha ọbịa nwanne mmadụ Dekaraka ayo ọsị ya la Jehova jakwala anyị ma anyị teta anyị agbagam lekwa nwanne m nwoke bụrụ m nje lakerum okorobịa iweta akwara ụdịrị ha eriri nya ụgwọ na-eji ekele tiri aha awa aka ike wotere anya lekwa anya ụbọchị ka agba ekwu eho ekere ngokwa m ikpele kudi ha ka m nọ ekere ngokwa m I'm telling you, Obuzu waki bi oh baro oh nwanne m ewo bottle anyị Mago iba anyị na-abịa. Anyị na-abịa. Egwu arụgo na mkpụrụ ọpụta anya. Nwanne nwoke wee rikaja logo ka ọ bụ sadi. Thank you so much. La fada e cook. Isso é tesoura já. Zama mfuye nwanyi wanka bambia si ogbu eyi gba woru mesu. Kanda. Biko Do Igbuefi. Do Eni.
Ke bazu. Ke we fere. Mo mo wori hoje. Gazamiri. Akọkwa m kwuo. Ya nwere ikwu ka ahụ. Nke ewu nka zụọ họrọ mmiri. Jee ma amị ahụ sachet. Ọkwa ebute mmiri onwe na ihe ọzọ. Agora ka ga nwere ihe ọzọ paroto. Ihe ọjọọ paroto bịa tukpuru ya. Lisa elo. Listen. I really hate to do marry. Digi. Adi atijajibo. Although you I will say this is the foods. Foods are what the boy they food. And then be contact to here at least. So I don't look to that. We depend on it be good look at them get here. No one day. I forgot what you I have as a food give you. Utu ala here now. The food say hanuka. And then we have more the offering. Ọjọ́ one day. Offering. It's back. Yeah, let's say how much is how much to 12. Good the Mo ihe nji ajụ ajụ ahụ ka ọ ga-awụ. Amarụ m na m esekwu ọgụ ogbu. Ndị ara ebe nkịta be mmadụ ka ha nna anyị kwesị ibe. Ọsọ ogbu ehi na ebe. The other table na-esi mmadụ na ya. So mme nke m kwesịrị ime uru. Afesi amụ ndị ọzọ aka m ji ajụ. So iwu na elu iwu na azụ ka apata mmiri. Mgbe o ruziri nke swalo si gbahụwa m nke nwe afe mmanwe Igbuefi. Izu agbako Okwuluora. Our vice chairman Ojiriba. Local government. Izu agbaka. Video Pedro. Lima Kelolo. You're welcome, chairman. No, sir. No, sir. You're welcome, sir. Good day, sir. Thank you. Good day, sir. Hello, 1 minute. Hello. How many years the boy in?
anayo kankoro aule anayo onyenye kankoro aule awori emuri bebu Sanga mpe ano mbakaji ya akata Sanga mpe my chairman Omokwe Winyinya daho Yami The day I selected, join the Anayo yalieme
Kanya mwa ona nande ama kwa final right neba Emeka don't direct. Don't direct.
Alpha. Thank you, Keg. Thank you. Thank you. Thank you. Oh, thank you. Oh, thank you. I do like that. That's it. Where I won't come. You're chilly. Go down. We won't kill you. Which I actually had in it. That does a lot. What's
ndị aka na obi mechegodo nna Haye, mgbe a dara m ya. Adawanye agba akwụkwọ. Were akara bụ jide ọjị pene. ije ọjị akarịa Ihe enyekwana m ọjị dị mpụ ọjị. Ọ awali ya wee were m. wa Ọjị alarụ efere ya pe ha ala. Biko eji m n'ọjị n'aka. Chuo by force. Ọkụ agwere nwata n'aka. Ihe niile na nke ya. Unu ezugokwara ọjọgwụ ahụ gbuo egwu. Anụghọla ntị hụrụ anya. Maka ihe niile m dara ụda dara ma ntị n'oyi nke ntị ahụ n'oyi. Ekwe nwe ha anyị ọkụ o bụ onye ọwụ na ntị bi ebe a ọ nara nke o ji nara ka mma. mara ihe mere eme Ma sị udo dịrị onye ọwụ na ọfọ niile anyị mma agọ na ekpere anyị niile gwara anyị nke mmeri anyị abịabeghị nke anyị mmeri anyị hapụchara be anyị mba acha nwarịcha alụzuzu ihe moto amụrụ ụtụ agbatu mana anyị hachara gaba ibe mba ọjọọ ihe anyị ji gaa wara ije weta ihe anyị ewenatara unu na ihe ndụ mma ihe ndụ mkpụrụ ekwebeghịkwa anyị gbara aka nata maka anyị na-aga anyị ewere ihe nata na-edozi gburugburu ibe anyị ọha ndụ nwe ihe rie ta ọ jiri na nku anyị na-ata n'ike ọta ka ihe niile m na-emezu na nhazi anyị dịka mmadụ akpọ m egwu Maurice nwa nwoke a wee na-asị na mmadụ atụgo ihe niile dịra kwesịrị n'anya unu niile nke onye ji ya zere nze ya adị nze ya adị nze Payo ya adị Zalarude ya adị Erasmus ya adị Reji ya adị onye kamera ya adị maka mbọ o bido ọta gbaba ọgba mbọ awọngwu ka enyi m ya assignment kọbatara ya nwe ọlọchiri ogwu edo na ụdị oyije biko ama ekene gbarụọla ntụja onye ọbụla biko ihe niile zuo ma ayọ ihe izu oke o zugbo ya zuoro anyị na n'aha Jizọs